Ụmụnne m, ndewonụ. Anyị chọrọ ka anyị lebakwa anya taa na usoro nke atọ ndị na usoro eji anụ nwaanyị na ana Igbo. A na-akpọ ya ihe isi nwaanyị, ihe isi nwaanyị maọbụ bridal list. Ọ bụ na nke atọ a ka a na-abịa anata list. Ụfọdụ ndị obodo ụfọdụ n'ala Igbo edeela list ha dowe. Ha dekwa ya ọtụtụ ụzọ. Ụfọdụ ndị obodo n'ala Igbo, ha bịa dee list. Ọ bụrụ na ọ bụghị onye ofu obodo ha na-anụ nwaanyị ahụ, na ọ bụ onye si n'obodo ọzọ n'ala Igbo na-abịa, ha nwekwa list nke a na-enye ndị ahụ iche. Ha decha ya ede dowe, type ya debe. Ọ bụrụ na onye ofu obodo ha na-anụkwa ada ha nwaanyị, enwekwa list nke ndị ahụ iche. Ọ bụ na stage 3 a ka a na-abịa anata list. Tupu a na-anata list a,